How do you say "God forbid" in Igbo? Simply say "tụfịakwa, tụfịakwa" maọbụ "Chukwu ajụ, Chukwu ajụ." What of abomination? Arụ, arụ, arụ. How do you say "God forbid bad thing"? Chukwu ekwela ihe ọjọọ, Chukwu ekwela ihe ọjọọ maọbụ Chukwu ajụ ihe ọjọọ, Chukwu ajụ ihe ọjọọ. How do you say "I'm innocent"? Aka m dị ọcha, aka m dị ọcha, aka m dị ọcha. Bad person, bad person, onye ọjọọ, onye ọjọọ. You are a bad person. Ị bụ onye ọjọọ, ị bụ onye ọjọọ, ị bụ onye ọjọọ. How do you say good person and you are a good person? Leave it in the comment. Bye.